Ndewo. Let's treat some questions in Igbo. Kedu ihe ị na-eme? Kedu ihe ị na-eme? What are you doing? And the response, Ana m esi nri. Ana m esi nri. I am cooking. Question 2. Ajụjụ nke abụọ. Agụụ ọ na-agụ gị? Agụụ ọ na-agụ gị? Are you hungry? Response. A. Agụụ na-agụ m. Some dialects says agụụ na-agụ m. Question 3. Ajụjụ nke ịtọ. Question. Ajụjụ. Ajụjụ nke ịtọ. Ịkwụgo ụgwọ iji? Ịkwụgo ụgwọ iji? Have you paid up your debts? Have you paid up the debts? And response. A. Akwụgo m ụgwọ nji. Akwụgo m ụgwọ nji. I have paid up my debt. Ajụjụ nke ịnọ. Question 4. Olee mgbe ka ị kwụrụ ụgwọ ahụ? You can simply say, Olee mgbe ka ị kwụrụ ya? Olee mgbe ka ị kwụrụ ya? When did you pay it? Akwụrụ m ya n'ọnwa nke gara aga. Gara aga, past. Ọnwa, month. Akwụrụ m ya n'ọnwa nke gara aga. I paid it last month. Question 5. Ajụjụ nke ise. Ajụjụ nke ise. Ọ gịnị dị ha? Ọ gịnị dị ha? What is this? And the response, mmanya. Ọ bụ mmanya. Ọ bụ mmanya. It is a wine. It is a drink. It is a drink. Na ọ n'ife a na-eme masịrị gị. Nyere m aka gbasa ozi a. Tụsa aka na karama ịfụnanya. Gbasara m ozi.